ihe ndị okwu asị ka ha bụ ha niile ma ume ahị ma okezi ikpeazụ ma nne ya nwa odo okwu asị ka ọ bụ nke a ndị ji asị na-eri nri ịgbara ndị Fulani odibo nchi iwu osote onye isi n'obodo Naijiria ọ mgbe m nọ n'ụlọ ikoni ka m ga-etinye ha n'aka akwụkwọ si ha agaghị m emezi Biafra ọzọ unu bịa ka m gbara unu odibo ka ndị ọzọ si agbara ha odibo ha rịọrọ m njụ nsị na aga m ahapụ nwere onwe ha na-azọ kwee n'ihi ndị ya niile maka ọdịmma nke ha nwa na nke ụmụ ha ma nke ụmụ ha ga-abịa n'ihi na agwara m ha okwu m si ha oge mgbe Zik a na-agwa Zik mgbe ọ na-eji ike na-akọwara Zik si ya na ebe ị na-aga n'ụzọ adịghị ya ọ na-efe isi kpakakpaka mba ọwọ Naijiria ka anyị gaa n'ihu lekwa ọnọdụ anyị n'ụbọchị nke taa na-akọwakwara ndị ya sị ha ihe a Zik mere mgbe mbụ tinye anyị na ụmị anyị nọ n'ime ya n'ụbọchị nke taa ọkwa ihe unu nwa na-eme kedu ụzọ nwanne Nnamdi Kanu si na-eme ya na-emeju ya unu kọwara m ka m ghọta na m sị ma unu arụghị ogbe nke abụọ gafere River Niger na unu ga-arụ okporo ụzọ unu ga-emezi ebe niile ebe ụmụaka na-agụ akwụkwọ ọ ga-emezi ya emezi ọma mma ụlọ ọgwụ a ga-arụzi ya arụzi a ga-enwe ọkụ mmiri ga na-agba ọ ga-adịrị onye ihu na mma dịrị onye azụ na mma kedu ụzọ m si mejọ ndị dị etu a asị m na ụzọ m si na-eme ya na ọ dịghị mma njọ ha sị ya mbụ ngwa agha onwenye m gbara egbe onwenye m gburu mma onwenye m gbara ụta akwa sọsọ ozi ọma Chineke si m gbasa n'igwe okwu ka m na-agbasa kezie ka o si metụta unu ọ bụ gịnị mere unu a na-asị ka akpọta Nnamdi Kanu ka egbuo ya ọha na eze na ndị gọvanọ ọkwa na gịnị mere ndị herdsmen na-egbusi ndị mmadụ n'ugwu Awụsa ndị gọvanọ ha n'ugwu Awụsa kpọbe ka abịa gbusie ha inu anunugo na onwe onye na-achị ugwu Awụsa gọvanọ pụtara sị ka egbusie ndị herdsmen unu anunugo na onwe onye Yoruba pụtara sị ka egbusie ndị OPC ọgwụ na sọsọ ndị Igbo n'ihi na unu na-agba leka ka unu ga-agbara ndị Fulani odibo onye pụta ọsị ka agbara Fulani odibo onye nsị na mụ agbọ Nnamdi Kanu agaghị m agbara Fulani odibo ha nwere ha kwesịrị gbara mụ odibo ọ ihe na-esere mụ na ha gaa n'ugwu Awụsa ndị ha na-akpọrọ isi n'ala na-ajụ ha o unu na ebe a Nnamdi Kanu ọ pụtakwa n'ụbọchị one unu hapịa ọ na-akpagharị ebe niile ego na-enye ga-enyekwa ya ọzọ onye ahụ otiri mkpu bịa ọ gaa na BBC Igbo na-akọrọ ha aka m esokwa ya aka gị ọkwa ọgwụ ogonwa wee onye isi nche na steeti gị ị ga-agwa m na o nwee ka ndị agha obodo ekwensu bụ zu Naijiria ga-esi malite na-akpa mkpamkpa n'obodo gị ị maghị ihe gbasara ya ngwongwo niile esi be mburu akwa ebe ka ezi ikpeazụ ka ebugara na gọọmenti haus nọ n'ezi nna m ha na-ekiri na-amụ amụ oha were ụmụnne ha na-eresi ndị Fulani chee na ndị Fulani ga-ahụ ha n'anya wee na-ajụ na-asị gị na-emere ọha na eze n'ụbọchị nketa akwa ofu Jubril a ha na-agbara odibo ha na-achụrụ efi akwa ofu Jubril a bịara ugbu a bịa tisa ọha na eze tiwa ya ụzọ abụọ ịhụnanya ya o nwere otu ọ ga-abụ ma gị ma ha nwere ike bịakọta ọnụ ka akpa ihe ọfụma nwee nkwekọrịta otu a ga-esi gaa n'ihu ihe na-eme na ndị be anyị wụ na ha na-aghọtachi anyị na-eme ọfụma ịjụọ ha sị na m chọrọ ikewapụ Biafra n'ime Naijiria na ọ bụghị ihe ziri ezi na iwu obodo ha akwadoghị ya nna ajụ ha sị ya kee ụzọ m chọrọ isi ime ya asị na ọwụ ka aga mee ntuli aka elu anyị bịanyecha aka atụcha vootu aga na ebe a na-eme iwu anọrọ akpa ya ekwekọrịta anyị gawa n'iru njụọ ha ndị na-eme iwu obodo Naijiria mmadụ ole si Kano steeti pụta 44 ọ bụ mmadụ ole na-emekwe n'iwu a si Abịa Imo na Bayelsa pụta ha erughị sọsọ Kano steeti ọ bụzi ụzọ dị aṅaa ka ị ga-esi wee nweta ihe a ibu n'obi ebe ndị ọwa anyị na ha na-awụ nọchiri egburu agara agbachi ụzọ nọchi ebe niile efe adịghị ụzọ adịghị obere ihe unu kwesịrị ịrụ unu anaghị arụ ya nwatakịrị ihe wụ ogbe nkịtị ebe na-ebute mmanụ na-ebute ukoro ọkụ ike a na-ebupụ na-akpata ego bekee wee na-eri ndị ugwu Awụsa ji na-eleta onwe ha mma wụnaba anyị ka o si bịa okporo ụzọ nkịtị na amarụ Ọnịcha ruo Enugu kezi ihe ọzọ ị na-akọwara m ọ bụ gịnị ka imepụta gworo ga-eme m ga-eji wee nwee ntụkwasị obi ebe ị nọ n'ihe ị na-ekwu na ị ga-emenwu ya na ọwụ eziokwu ihe IPOB na-amakwa nnupụ isi ka anyị na-enupụ isi akwụkwanekwa na-ekwu na ilu a na-atụ n'Igbo a sị mgbe ụfọdụ m okorobịa mekwana ka onye ara na-alụ nye nwaanyị
ọkwana ihe anyị na-eme na mmegbu anyị na-emegbu anyị na ọ karịala na ihe a na-eme anyị na ọ dịghị mma ekunye agbagbu anyị ege ebe a akpọ ejide ebe anyị na-azụ ahịa laa ya n'iyi. Ha nwa na onwe ha enweghị ihe ha pụrụ ime. Ha niile na-agbara ndị Fulani odibo. Ị ga-abịa bịakwute nna gị okwu sị nna gị okwu ana m enupụsị nsị ha mmụọ awụ Nnamdi Kanu na m agbara ha odibo uru ha bụ m ka mụ na ha mee ya. Ha ajụ ọhịa na-ese okwu onweghị ihe ọzọ. Ana m ekpere ha ekpere ka onye nwe anyị baa ha n'ime ka ha nweta ezi mmụọ nchegharị, ka ha ghọta na ha nwe ọrụ ha kwesịrị ịrụ n'ime ndụ ndị ha. Ịghọtakwa n'ọrụ a ma rụọ ya nke ọma wee ịghọta na eziokwu nọ n'ime ihe na-ekwu bụ eziokwu ka ọ bụ. Ha soro m kwuwe nke bụ eziokwu. Ha soro m kwuwe nke bụ eziokwu, mmekọrịta anyị na ha na-ahụ nsogbu ọbụla adịghị. Kama ha nọ n'okwu asị na-agbara ndị Fulani odibo efe adịghị. Ha agaghị enwe mmekọrịta ọbụla ma ọlị.